chigbo onwe n'ọchị. Ọ nọ n'igwe na-achị. Ọ gịnị ka mba niile na-emere mkpọtụ? Ọ gịnị ka a na-agbara izu na-enweghị isi? Ka ha megide onye o tere mmanụ. Ebe ọ bụ si touch not my anointed and my prophet do no harm. Agụ na-eche mba na-eche m. Ọ nọ m n'iru, ọ bụ m n'azụ. Na-enye n'aka anyị, na-enye n'aka ekpe. Ọ nọ n'elu, ọ nọ n'okpuru. Amen. Cha-cha. There shall be deliverance. There shall be the possessing of possession. Agụna-eche mara n'ugwu Zion. Ya bịa chebe gị n'ezinụlọ. Ya bata n'ezinụlọ a. Ajọ mmụọ na-ama ike. Bịa tabusi ajọ mmụọ niile. Tagbuo mma amụghị nwa. Tagbuo abụmọnụ ụwa. Tagbuo aga gị n'iru. Ọ nọzi n'ebe gị ugbu a, mepere ya ụzọ ka ọ bata ga buru gị agha. N'aha Jizọs. Chineke mara ụlọ le onye rụrụ ụlọ rụrụ ụlọ ya ọkpọrọ agụna-eche mba omemma dede Jizọs nwa mama agụna-eche mba chekwaba m agụna-eche mba chekwaba m agụna-eche mba chekwaba I look unto you, Lord. I depend on you, Lord. I am gazing unto you. Enegidere gị anya. As we are traveling now, you are the driver of my car. I plead on thy block of protection and maximum divine security. Let there be a miracle of divine interconnectedness. I am plugging you to this Lion of the tribe of Judah. Hide me, Lord, under your wings. Because your word says in Psalm 86 verse 13, He delivers you from the power of the grave. For enemies are bound everywhere. But I'm walking, protect me, Lord. Hide me in your pavilion. Lion of Judah, Lion of Judah, In Psalm Lion of 117 Judah, says, I shall not die, I shall live. forever. I am the Lord of the living God. When we are protected by the Lion of the tribe of Judah, I tell you, they shall surely gather. That the Lord, the Lion of the tribe of Judah, will scatter them. Yes. Oh, yes. The name of the Lion of the tribe of Judah, the King of glory, the mystical King. Oh, I praise him. I lift him up. Join me and begin to sing to the glory of his name. Run into his name and be protected. For even though you walk through the valleys of the shadow of death, you fear no evil. Because this Lion is by your side. Michael, one name, no Uriel, one name, Allah. Rafael, Gabriel, no Ndajemano, Deje. Unubia Weloche, no Unubia Marankwa, no. Ndike Yenkibe, no Ndakabamba, no. Deje. Ndị eluigwe, ndị Ikwaba, ndị Ikweje, ndị Ijemọnụ. Unu bụ agbata osu unu na unu bụ agbata obi nnọọ. Unu adịghị aṅụ mmanya ma jụ na adịghị eri nri nnọọ. Ihe anyị na-enye unu bụ ekele ọmụ n'ụbara nkwa unu nnọọ. Nna ya bụrụ aha mụ na ọmụ Sara eje.
eje ndị agha mbara igwe unu nọ ike dịkwa unu nọ ndị aja aba mba unu na ndị aja aba ike unu nọ káàbọ̀ bàbá káàbọ̀ ọmọ káàbọ̀ ẹ̀mí ọ̀hún káàbọ̀ áńgẹ́lì. welcome welcome to you heavenly father welcome welcome to you healing Jesus welcome welcome to you Holy Spirit welcome welcome to you Holy Trinity welcome we welcome the supernatural aerodramatic power The heavenly people, Oh. the most holy people, and give him the last prayer people of victory. You are welcome. and the heavenly powers Come and take and your the heavenly place. people Come and have we your welcome seat. all of Come you and